Visa, ke isi na mma agbala gị n'afa. Ugo na afa. Yes. Ugo joli ma robuto obute. Okay. Ihe mere salary na kuma dey last. Ugo ma dey last. Owo salary kita bu echogusago. Owo na ebu ashawo. Okay, ịchọ ka ọ na-alasị. Ọsụmogili na-aba ka ebe ọ na-ajụ nsị ma ọ sịkwa m ụgwọ ya robute obute. Na salary ya na-akwụ ya na ọ nala alas na ọwụkwa maka na ọwụkwa na ọ na-ebu ashawo mana the thing na-eme ọ nala alas ọsụmo nke na-eme na nsị osim na this man nke yi crop top kere ọ na-ebenete skwele nsị na ọ na-ebenetele na uniform. Osim na onwere ọmụgwọ ya n'ebe salary ya nala alas na ọ maka ihe elite n'ọnụ na sugar dị ya n'alụ. Ya try ya ka ọ na-aṅụ agbo sometimes often na otu nwa agbo na ọ na-etipịa sugar from there na ọ na last. Okay. Salary ya na last. When you officer sim ke kene se officer dey work iwe na si na ọwụla ashawo ka ọ na-ebu na salary ya dị last. Osim kele be say osim ni na akọcha nnọọ ka onye akpala ọla n'isi nsi ya na ibugo na ya robute. Osim ngwa n'ilu ogo si ayo.